nwanne m nwoke dịka isi wee na-ekwu kedu ọjị na-egbu ịmụta ya amụta ọja na-egbu bụ Chukwu nyere m nye bụ onyinye o kwere na ihe dị ka akpọ ya ohu ahụ na ụma mbido ogbugbe nya bụ ọja afụna nya bụ ọja na-enye mmadụ obi aṅụrị nwa na-egbukwe egbe ọ na-enye m obi aṅụrị ka nke ikwuru kịta ka dị mkpa na ọ na-enye ya bụ onye na-egbu ya egbu ịma o ihe ndị oyibo kpọrọ ndị oyibo si nọ passion that is mgbe ị na-alụ mekanik iwe passion for mekanik na ọ bụrụ ndị sọkwa na ha sụrụ oyibo ị na-ame mesin maọbụ ị na-emekwa iberibe ka m ịhụ na m nwere ekwekwe m passion m ji eme iberibe so nwanne nwoke na-akọwa na o were daisi na o ji obi ya niile ọ na-egbu ọja ọ na-enye ya aghịrị ọma na ihe Chukwu jiri chọọ ya mma bụ ihe ọ na-eme mana o were ekụziri ka esi egbu ọja anụnwa onye kụziri ya bụ onyinye Chukwu nyere mmadụ ka ọ bụ so na mwa na o mkparị aka na m egbu ya sikwa umekwa ka nnene ọ mee na Igbo bụ Igbo ọkwa majestic mụmụ tata ya dị na egwu tata ya dịkwa gịnị ka m na-achọ o men ọ bụla m egbute ya mmadụ achịkwara m ọmụ o mee gbuo dike ọ gịnịkwanụ atọkwanụ m mana atụrụ anyị nụrụ m gbarakwadịkwara m ọkwazikwa na gbuo nwa Igbo jidekwa ịtọ 1 2 ichibeghị echichi asị na m onye echichi eze asị ka ofuo ngwa wezuwe ya ịgba m n'ozi asị gosi unu anụgoni ya nọ n'ihe mmalụ mmadụ ahụ bie unu afụna asịla m ka m gbuo ka o si etinye ka m kwekene nnọọ aja anụ ọ dị m ka eme ọ na-egbu ya ebe anụ na-atatọ iko na ọdị m ka ọ kunye ọdị m ka m chatuo mmadụ nsị ka m gbuo na-egbu nke ma ọ na-ada ka ihe ebe Buhari na-ekwu okwu I follow you afọkọ I talk Nigeria I talk dịka nke ma anada na ihe ọzọ akụ oyibo ịmara ya ihe ejiri ma mmadụ bụ ihe ejiri mara mmadụ dịka anyị si wee na-ekwu onye ebe ka ị bụ nwanne nwoke dịka nzukọ ekwu na mbụ abụ m onye Ọkịja ka m bụ n'ebe na Ọkịja maka na ịma na ụmụ nwanne gị nwoke ya like ka ha sị na onye abụkwa nwanne ha gwasị ọ dị ebe a ka o si ọ n'oke dịrị magwuo ụmụnna dị otu a abịa na Ọkịja ahụ esi m n'ebe a na-akpọ Ụmụezani Ụmụhọ Ọkịja Ụmụezani Ụmụhọ Ọkịja nnọọ ka o si wee dị nwanne nwoke ebe a ka nsi wee bịa obodo abụ Lagos wee gbagote obodo anụ obodo Mbana yes otu a ka ọ dị ọ dị mma ọ na-asịkwa jisikwa ike otu a ka ọ dị maka na nke onye na-eme dị mma ya gawa n'ihu ọ bụrụ na ị naghị emeta ọfụma mma ha afọ wee kpọọ na nsịrị kpọọ ọtụtụ ndị ji ego ndị be anyị na ihe omenala na-adị na mma ndị ọha na eze ma ndị Igbo ma ndị nọ n'ofe mba ofesi ma ndị nọ na be anyị ma ndị nọ ebe ọbụla ha nọ ha na-anụkwa ọja ha na-akpọkwa gị ị na-emeghe obi aghịrị isi na ihe iji eme wee na-eriju afọ maka na ọkwa mmadụ mekọtara ụmụ ihe ejeje wee lụba ụlọ ọkwa ofu ihe ahụ imebekwa ihe ị na-eme isi na ya na-emebe ọfụma na-agakwa n'ihu soro ibe gị mepụta ihe ha mepụtara na-emepụtara kedu ajụjụ ọzọ m chọkwara ịjụ achọrọ m ịmata ọjị ị na-egbu owelu ihe ọzọ ị na-eme ka daisi ịma na esi m na ị na-eti egwu ka isi kwuo ma ị na-eme ihe ndị oyibo kpọrọ ndị ha kukere bizines ị na-eme bizines owelu ịmagwuo ị na-azụ ahịa anyị na-azụkwa n'ahịa asị na ofu ya na-adofe bekiri mmanwụ gbogbo amana na ọ na gị mere ọfụma anyị na-emekwa ihe gbasara bizines kwa dịka ihe gbasara ihe mmadụ na-eme bụkwa ebe o si enweta ihe ọ na-eri anyị na-etikwana egwu ogene na-etikwana high life na-eti gospel na-etikwe nkara akpụkọ du bunch ihe gbasakwa ahịa akwa ịgbakwa anyị nọkwara ya ba na-agbakwa mbọ kịta gị bịa n'ihe m na-ekwu igbo ndị ọma na-ege m ntị unu anọ naanị ya nọ maka na ekwuru m ya ekwu sị na nke ọbụla onye na-eme bụ ihe ejije na o weliri ihe ọzọ o jikwa wee na-akwado nwanne nwoke dịka o si ekwu na ọ na-azụ ahịa akwa n'ebe ndị Lagos si nọ Yaba n'ebe ha na-anọ wee na-ele ụmụ akwa ahụ na-azụ ahịa akwa ọ dịkwanụ mma nwanne m nwoke Chukwu ya jisikwa ike onye asị ya nke ọ na-eme dị mma ndị ihe ọ na-eme na ọ na-emeta ọfụma mana ọ na-emeta ọfụma ghọtalụ jisi ike na-emekwa nke ị na-eme adakwana adaghachikwa n'azụ jisi ike tupu anyị egburuzie ọja gaba maka na oge na-emezi anyị kwalapụ maka na ama m na onye nwa ya bụ oge echi mgbe ọbụla ọ na-akpọ m nsịkwa ya hapụ nọ maka ọsị m na oge adịghọzi
owelu ndụmọdụ ihe ndị otu unu na-eti ma ndị egwu ogene ma ndị egwu ọdịnala ma ndị na-agụ nke ọbụla ha na-agụ were ndụmọdụ iwere ihe ma ndị na-egbu ọja ndị otu maka na ije n'obi eze ọgbajuo eze isi owelu ọja gbolite mmụọ ha were ndụmọdụ na-enye ndị dị otu ahụ ndụmọdụ na-enyekwa ya bụ asị na onye na-eti egwu anaghị ewe iwe ụmụnne m bụ ndị na-etikwa n'egwu a ma ndị na-egbu ọja na-agwa ha bụ gịnị mmadụ dị n'otu na ịfụnanya ka onye na-eti egwu bụ onye na-enye agwa onye ọya ndụmọdụ na-enye ha anya ukwu na ekworo ka ọ gadịdị n'etiti anyị dị n'otu ka anyị na-atụ ofe nwa anyị na dịka Chukwu si wedebe omenala na ihe gbasara egwu na igbu ọja bụ ihe na-enye mmadụ ọṅụ wọnsị ka Chukwu gosikwa ha etu a ka si wee kwuo ka ọ dịkwara ha na mma ise nna ịbụ nwa afọ Igbo ifu mgbe ị na-enye ndụmọdụ dịka ọmụ ka ị na-agwa ya ndụmọdụ na-aba m nnọọ n'isi ọfụma oge adịghọ na mma atinyekwa n'obere ọnụ anyị wee gburu ọja wee jebe nke taata ụkwa nzobi ndụmọdụ ihe na-ekwu bụ Igbo ndị ọma na-ege na anyị ntị ndị ọma so anyị biko ka anyị mara nụnụ ka anyị hapụ ịtụfu ọdịnala anyị ka anyị hapụ ịtụfu ihe eji mara anyị maka na ịbịakwa na anọkọtakwa anaghị ma na-emepecha n'ebe ihe nakwa ha na-akụ ịgba ha na-ada ka ebe a na-egwu mmiri a na-eme ịghọtara ụdị ihe ahụ mbịakwa ebe a na-asị ebe a mepechagoro emepe ka ndị a mana onye Igbo ịyafụ onye Igbo na-ezo onwe ya ezo ka a ghara ịma na ọ bụ ịghọtara sụba ịghọtara dịka asị na ihe ya ndị oyibo kpọrọ mmadụ ịdị proud of originality ka that's mmadụ ịdị proud of ebe o siri bịa ịghọtara so ndị be anyị ọja amaka unu na-afụ ka o si egbu mmadụ elu nke tata bụ ka esi egbu ọja dị mma unu nekwana dị dịka mmadụ dịka Terizi Ọnụọra ụmụ ihe akwa dịka ụmụ ihe egwu ejije a ka o ji eme nke o ji bido webụrụ mmadụ na-emekwa na-agala ụwa ya otu ọ bụrụ ebe Chukwu siri wee gozie ya nke ya so ndị ọma na-ege anyị ntị ka anyị na mmalụ na uru ọja bara unu nekwe nwanne anyị nwoke wu Mbaka ije program Mbaka mgbe ọsọ ya wa ana m ekwusa ọsọ Mbaka jee nke Ebumọsọ jee ba nke o were fada wanụ nọkwa na Lagos ndị ọma na-ege anyị ntị unu afụna na oge adịghọla anyị ịbịakwa ebe anyị nọ n'isi mbido TV ịchọọ izitela anyị ozi ije n'isi mbido TV na Twitter ije n'isi mbido TV na Instagram ije n'isi mbido TV na Facebook nke ndị oyibo ndị Google na ndị ọzọkwa ya na-ekwu achịkwa nọ www.isimbido.tv ije zitela anyị ozi ọ bụkwa na ihe anyị mere na ịlakịrị nwanne anyị nwoke na ịchọ izitere ya ozi na ịchọ ịkpọ ya ka ọ bịa meele gị ị na-eme wedin ị na-eme mmemme ọbụla bụ ihe aghịrị mpaghara awụrụ ịkpọ nwanne anyị nwoke izitere anyị ozi na Desmoco Comedy The Majestic Mumu ozi ya eru nwanne anyị nwoke aka ọ bịa mere gị ihe na gị ọ bụrụ ihe ọma na ndị ọma na-ege anyị ntị anyị ya apụwakwana mana nwanne nwoke ya eji ọja o were afọ ọzọ iji ọja akpụ ihe dịka egedege ma ọ bụ ihe ọzọ nyeke nọ m n'obi na hei kpọnie m hei oribe m hey eyi anyị ana Igbo ndị ọma nụ ka chi fonu ka ọ dịkwanụ mgbe anụ izu ụka ọzọ bye nụ ka ọ dị n'izu ụka ọzọ ma nne nkwa na-ekwu na ngwụsị ọnwa ọbụla anyị na-eweta oge aghịrị ya n'ụwa ngwụsị ọnwa ọbụla last Friday ọbụla anyị na-ewetara unu ka afọ na ihe anụ a na-akwado ya n'isi mbido TV ka ọ dịnụ ka chi fonu bye